Rangers, Flying Antelopes, Flying Antelopes, never say die. Ndị nwe egwu ọkpa bịa. Ịma na Rangers boys don show ka fa meluo ndị mmadụ alụ. Ịma na na-enwe egwu ọkpa enwe. Flying Antelopes, ndị egwu. Nnukwu mmọnwụ pụta n'ọgbọ, obere mmọnwụ anọgharịa. Ndị chi egwu abịago. Flying Antelopes, ndị egwu. Flying Antelopes, na victory we dey take o. We go fire them and water Yo, them. koko. Fire them Don and have fun, water fam, fam. Na body go tell them o. Whether na juju, Dem go collect if you like, make you dey home. Dem go collect o. Rangers chi ọkụ, olewa gị ozugbo. Dem go collect o. Ụmụ na-ebe ebe. Dem go collect o. Anyị adasị ndo. Dem go collect o. Rangers akwadosigo. Dem go collect o. Kpọmkpọm kimeta plastic. Dem go collect o. Walk and never Dem stumble. go collect o. We are carried forever. Dem go collect o. Rangers Dem champion. go collect o. Rangers champion. Rangers na our own no. Lezienụ Okwuluọra kwadosigo. Tikita aka ka anyị na-agba. Onye nyere ya nye nwanne ya. We go lift this trophy o. O nweghị ihe enyi mba ga-eme. Tikita aka ka anyị na-agba. Onye nyere ya nye nwanne ya. Jefet Pastor Ụzọchukwu. Ụzọchukwu si Savior dia. Savior ya tu Chinemere m. Chinemere m ike na nọ gị nso. Ikenna la ama obi eze akụ n'azụ gị o. Nnukwu mmadụ Rangers ji aba. Amaobi ọya tu Ifeanyị Chukwu. Ifeanyị Chukwu Ọgwụche na-enye sign. Ọgwụche now Pastor Okorie. Okorie now Pastor Kazim. Austin ọpara uche gị dị n'azụ. Osike Chimezie na Steven nọkwa nso. Emmanuel Ifeanyi Clement nọdị ya. Give the pass direct to the front. Ọkwa na attack ka anyị na-aga. Godwin Ọbaje n'osetikwa. Ọbaje Pastor Chedozie. Chedozie si Kinsley for there. Kinsley Ifeanyi dey for 18. Ara agbakwuola Okwuluọra for here. Ikechukwu Chidebele gbakpunye. Kama obi Ezeakụ nwụrịba. Adị 18 ọya n'osetikwa. Had a look, had a hit! Make una follow who no ball o. Follow who no ball o. Rangers ndị egwu o. Follow who no ball o. Okwuluọra kwụ anyị n'azụ o. Follow who no ball o. Onye akpara ya pụọ n'ụzọ inugo. Follow who no ball o. Nwannu na-egbochiligo. Yeah. Follow who no ball o. Ịma na ọ bụrụ Chelsea na-agba. Shaswe. Follow who no ball o. Kiriba nselebempe, ịgba mgba nsense kiriba. Follow who no ball. Oya, listen now. From defense to attack, we dey balance. Our goalkeepers no dey joke at all. Technical crew, everybody dey for point. Makachi, Enyimba na go collect. Imakwa na Rangers adị asị ndo. Rangers never say die. Flying Antelopes, we dey for you. Rangers never say die. Okwuluọra, we are proud of you. Rangers never say die. Biko kọrọ players anyị aka o. Rangers never say die. Special thanks to the Executive Governor of Enugu State, Dr. Peter Mba, for your wavering support and dedication. Special respect to the CEO, Rangers International, Barrister Amobi Ezeako. Special salute to the Managing Director, Afri Invest, Dr. Ike Chioke. Massive respect, Okwuluọra ndị Igbo, Oke nwa na Mụrụọra, Ijele one of Africa, Mr. Flavor, Nkoliwa Nsụka, Rachel, Funny Bone, Nnukwu nwa, Rangers International Football Club. As you play this finals, victory is sure and trophy is ours. To all the Timbers and Calibers in Enugu, we say thank you for your huge support. We love you, and victory is ours. Archman. All comics.